na ebe a ka nji wee daa. Echeta. Okay. Ba. Kadro ihe adịrọ ma biko madam. Ibu nwunye mmadụ biko. Achọrọ m nsogbu biko. Ke nke dịkwanụ mma nna. Anụ m na di mana kemgbe arọ na-abụ gara aga sofu ugboro ka m furu odi. Eziokwu. Ọ bụrụ na ọ bụrụ mkpịsị aka m anọ maka ịkwa nke m ka m aka esi na-eme. Ebe di m nọ nke m makwa na ọ na-eme onye na-ọchukwu ya ikpe ha niile. Nke ahụ bụ nsogbu mana ọma mbụ kịta maka nka na-alụ ọrụ biko. Ihe mana anyị ebido ka anyị metụpụ n'ụkwanụ. Madam, ihe anyị na-achọ ụlọ na omume agbakọ n'ọsọ maka mụnwa nji nwaanyị na-eme ekene. Okwe wụta biko. Mana ọ bụ na otu a ka marriage si atọ. Ka isi ihe mee ụmụ nwaanyị ji na-complain na marriage adịrị ụtọ and all that. Maka otu a mụ nọ, ihe niile nchọ enwere ya. Ana m enweta ego mana mgbe m achọla ya, ọ mpụta nkwuo my privacy and my freedom. Enweghị ihe karịrị ya. Oyibo a na-arị ibe enyi, ekweta m. Mana ọkwa efu, ife na-atọ ụtọ na-egbukwa egbu. Ka ihe na-achịkọwata. Ife na-achịkọwata bụ na ịma na o nwere ike ọ dị iche ndị dị anya sị na ha na-anapụ ịbịa bi Naịjirịa. So na ife mmiri bụ na ka nke ọ bụla anyị na-eme ka anyị ji nwayọ ka ife ka ọ ghara ịmara anya ahụ. Nwaanyị rapụgodo okwu. Ihe ọbụla a na-ahazi ihe ọbụla a na-alụ ihe ọbụla ọkwịkwata ha natazịa anyị amazi otu anyị ga-esi wee hazie ezi ada amụkwa aka ekpe na nka mana ijikwa ụkwụ ebe a nke a jigoji nwaanyị gwakịrị m ka ife na-eme bụ anụ m nọ ịma na awụ m ezigbo onye gị nwaanyị na-ajụ ncha nwere ife na-eme na etu ọnwa nsi dọrọ ka nsi dọrọ ọmụnwa ka ị na-akọ biko ichefugo otu isi na-akpọ m na fon na-ebe na enweghị ike larụ n'abalị ife akọgbuo m ka eze ị na-agwazi m na enweghị ife na-eme ị na-akọlụ bịati ịma ihe na-ajụ ka ya na ife mere na ọ bụ na onye nzọpụta mechakwa abịa kịta ka ị bịa no wonder na ike si na-amụke ka anyanwụ ụtụtụ asịrị gbapụ anyanwụ abịa n'oge ọ dịzi ka alụ na-achị ịgba m okwu ahụ obere okwu ka nna m ịma na konji bụ motherless baby ọma adịghị ya ma ụwa ọkụ mmụọ mụ na-agwa oge ụfọdụ dịka ọbịa jide m etu dịka o nwesịrị ụmụ ụwọm nọ m n'isi na-achebe ha si arịpụtagasị onye agụ na Malaysia nwaanyị ma ọlụ ya nwaanyị ma ife a na-alụ ịghọtago ụmụakakwa biko enwere ihe nchọ isi ndị Lagos since 2 weeks echi nsị taa nsị echi agba m ka ya bịa nna bi m ka bịa wele so gwa m ebe ibi ya oge ịchọ ka m bịa ga-abịa ma ịbịakwa ka ọ ya amasị m oge ajụrụ ozi nkewa ozi na ga so nnecha ga-abịa bebi ebe m bi dị nso ebe a ebi m na number 16 Liberty Estate. O tere aka m mmecha ga-abịa nsogbu adịrọ mma na-echeghị ichefukwana nsogbu adịrọ ngwa nwaanyị nchefu ka a rapụ n'ụlọ nke ụlọ nweta onwe nsogbu adịrọ biko oge mee Odumeyi oh ya ndu ya eyi na ba ya ngwa na ni fa na one body o le tinu bi o so ba do why bia na lazia kan na wazia all right let's go on
Ebe m na mmadụ ma ebe a. Ịlụchago m nkịta. Mba. Onye kwuru ịlụchago m? Ozi ka dị. Ebe m ozi na-aga. N'ebe ezi? Ụkarị dị. Ozi karị dị. N'akwụkwọ m na. Ngwanụ mgbe ịlụchichi aka n'azụ. Na nsogbu adịghị. Ọ bido gị mma. Daalụ. Arụ ọmụka kwunye m. Bido dị ka m nwachaa gị taa. Kam ya papa na. Ngwa jee n'ime chichi ya taa azụ. Nsogbu adịghị. O? That was so. You put one euro. Madam Biko, can you do the passage? I mean, never Biko. It will pass to us come. What's an hour? Nah, Biko, can I have a good pass for those of them? Cheru. You know, when nowhere to pass today. Mana eziokwu bụ nke a, di na nwunye kwesịrị ịbụ iche iche. Nwoke ịrapụ nwunye ya jebe obodo oyibo, ma ọ bụ nwoke ịrapụ nwunye ya jebe ụlọ oyibo obodo ọzọ. Ọ dịrọ mma.